Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, one more Eze-Ana go chituba or if ma we poma ka jugo. Abu mo onye isi nchụaja go chituba na temple. Anyị na-agba afa miri emi tụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Isiokwu anyị taa bụ why most people prefer white man religion. Ihe na-achọ ịkọwara gị bụ na Igbo spirituality or a spade kwuo na alụ bụ alụ, what are the consequence? Na mgbe ọ bụ na ị mere alụ is first total banishment from your community, from and the first the consequence kpụọ alụ dị ya. Mana foreign man religion gwara ndị mmadụ na Chineke jupụtara n'afọ ọma na obi ebere, chefuzie na ọgwa Chineke a jupụtara n'afọ ọma na obi ebere bụkwa Chineke nke ikpe nkwụmọtọ. Ha dabere n'obi ebere Chineke na-eme mpụ, ndị mmadụ ga-eme mpụ, o megide mpụ ruo Friday o jee confession nata oriri ụbọchị ụka, ụbọchị Sunday the same Sunday afternoon o megekwa mpụ, si n'elu mpụ na-eme mpụ ndị ọzọ, kpọọ ya mpụọlọchi. Ihe ndị mmadụ gbawara white man religion bụ na o nyere ha opportunity, o mechaa mpụ gbuo mmadụ, ofe aka si thank you Jesus, thank you my Lord, ọ sị na-agbapụta agbagharụ gị mmehie ya. Who does that? Before I come on na nkụzi anyị ji maka ebe taa, isiokwu anyị ji wee bịa bụ agwara gị ya ọkwa dị mkpa. Echefuna na anyị nọ na month of July. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This ụtụtụ eje go in my temple, chụọ aja, go ọfọ, kwubi okwu n'isi ndị niile so all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. Anyị na-achụ aja throughout the month. Ịnwekwara ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ụbọchị nchịkọta ya, anyị ga-eje na mbilite kpee ile ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers n'aha mmadụ dum. Jee n'ebe nchụaja gbuo ebu mekwara je saraka. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Anyị malitere ịchụ aja iri na igwe ihe karịrị 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media ma ọ bụ n'eziokwu TV maka na ọ dịrọ mkpa. WhatsApp nọmba ị ga-eji wee sonyere m na ọ bụla ị chọrọ bụ forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ruo ganye ọnwa agwụ. WhatsApp nọmba ị ga-eji nweta m bụ 0805 7837672 maọbụ 08138243871. Ị na-anya na screen ị ga-afụ those numbers ndị a mkpọrọ. Na ka anyị gabaziere nri ihe anyị ji maka ya wee bịa. Gịnị ka anyị ji maka ya wee bịa bụ agwara gị na why most people prefer white man religion. Ka m kọwala gị maka na ọtụtụ ndị mmadụ amara ihe bụ gbasara Igbo spirituality na-eto esibido. Igbo spirituality believe na ọfọdụ. Igbo spirituality believe na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ. Igbo spirituality believe na ị ga na-asụ nsọ anụ, ịgbara ihe ọbụla bụ abomination, iyi lineage na agbụrụ gị maọbụ n'obodo isi na-asọ ya bụ nsọ. Site n'ịsọ ya bụ nsọ maka na nsọ bụ ndụ, ka gị na mmụọ the gods of the land ga-eji wee dị na mma, ka gị na mmụọ niile ndị na-agagharị na-eme mma, ndị nọ n'ikuku, ndị nọ n'anyanwụ, ndị nọ na mmiri, ndị nọ n'ala ga-eji dị n'otu. The land of your birth agọzie gị maka na ala na-agọzi mmadụ. Mana etu aka ndị Igbo si ebi ndụ, for that reason onye ọbụla committed dastardly act, commit abomination, the person will be banished to serve as a deterrent to others and also to show that n'ihe dị alụ bụ alụ, then he face here akpọ alụ iji wee ka a ghara idesecrate the land. Ana wee dị nsọ, ana wee na-agọzi ndị mmadụ wee siri ike wee na-abanye n'ike. Our forefathers had connected with supernatural forces. Ha provide so many things, so many dishes anyị na-eri taa bụ ndị nna nna anyị ha chọpụtara ya. Ndị nna nna anyị ha chọpụtara ka esi esi egwusi, ha chọpụtara ka esi eri isi ọgbọnọ, ha chọpụtara onugbu, ha chọpụtara ọha, ha chọpụtara nsara, ha chọpụtara vegetable soup, ha chọpụtara nri a na-eri gwa na na-eri ji, gwa na na-eri ede, gwa na na-eri potato, gwa na na-eri nke ma ọ bụ nke ọzọ, gwa gị mkpụrụ osisi a na-eri. Ihe a bụ ndị nna nna anyị chọpụtara ya. Ndị agbụrụ kịta kere nkụrụ chọpụtara. We are still dwelling on the findings and the opiọma nchọpụta ndị nna nna ya. Ihe ndị wee gwaghị ihe a bụ igosi na ndị kịta anyị nọ stagnant. We are not finding any good thing, any new thing again. So ndị nna nna anyị ha achieve those things because ha remain connected
with ụmụ mmụọ ndị na-agagharị na-eme mma enwee nwe ike kụziere ha mgbọrọgwụ na nke a na-eji nke eme nke a na-eji nke eme nke a na-eji nke agwọ ya dị a na-eri nke eri kedu nke ịchọpụta ndị agbụrụ ka m na-achọ na etu akaba anyị si wee dị onye maalụ ịdị na-enwude mmadụ enwetaghị face banishment after banishment enwere ike ije 20 years banishment when you come back agwa gị ka ị ga-esi wee kpụọ alụ before you be integrated back into the society. Ịghọtara ya oge awa ndị mmadụ na-asọ nsọ nna m ụkọ gwa m na ya so mmanụ nwanne ya nwaanyị na mgbe a nwanne ya nwaanyị nwere ihe a na-eyi n'elu obi. Ịghọtara ya na ihe a na-eyi n'ukwu bụ eyicha ya eri akpọkpọkọ. Ịghọtara ya then etu ahụ a na-apụta moonlight playing mana enwere adị eme mmekọ na nwoke na nwaanyị nwaanyị na-adị ka chi esi wee ke wee banye na be gị mana ka ihe mere na agbụrụ a na-eyi akwa mana ya etu mpụ na ọtụnọ juru ebe niile ihe emebiwo ihe nna-achị kụwara gị bụ na oge ahụ na moral value dị very high mana kịta ihe emebiwo mgbe oge a na-agwa gị adị agba fensi mana taa anyị na-agba fensi ndị ori ihe ndị ama ga-esikwa maa fensi maka bịa zuo ori mana oge a na-agwa gị ị maara na ịkpọrọ atụrụ mmadụ bụ ori enwetaghị na ọ bụ ife ana abanishie gị ije gwuru ji mmadụ ije gwuru ede mmadụ enwetaghị ife esi banishment ma kpụọ alụ dị na ya mgbe ahụ e nwere moderate society tens na-aga n'anya ya n'anya mana kịta ndị ụka wee bịa mgbe anwa ndị mmadụ na-asọ nsọ maka na na-asọ nsọ ana n'ime na anaghị egbu mmadụ mgbe anwa enwee society nwere high moral value kedu ihe ndị anyarị bịara sọsidie n'ime ha wee convince ndị be anyị si anyị hapụ ọdịnala maka na eweburu ụfọdụ ndị mmadụ weak people na-achọbụ loophole na-achọbụ ka ha nwee ike gbadara idebe iwu maka na iwu na UK dị mma na America dị mma na Germany dị mma ihe na-eme ndị mmadụ na-akpa agwa etu kwesịrị maka iwu maka ịmarụgo na ịda iwu the law affects the consequence of the law eziokwu any sane society ọbụla enwere ozi ihe gbasara iwu si na ha na-ebi na ebere n'obi ebere na-ewi then that society is gone. Ọ ihe Christianity butere anyị ịgwa ndị mmadụ na Chineke jupụtara n'afọ ọma na obi ebere chefuzie na Chukwu a jupụtara n'afọ ọma na obi ebere jupụtakwara ikpe nkwụmọtọ ọ bụ ihe imel you face the consequence mana ha nọ hapụzi ikpe nkwụmọtọ na-ekwu maka obi ebere Chineke obi ebere Chineke na ikpe nkwụmọtọ ya wuo ofu onwere nke ka ibie ịkpọrọ nwunye mmadụ mee ọtọ nọ you face the consequence ihe aka Igbo spirituality believe ka anyị believe na ọfọ n'oge mana ndị ụka anya bịara in order to win our people over win weak people over ime ihe mere ha bido kwụsịsị preach Chineke jupụtara n'ikpe nkwụmọtọ na obi ebere ha preach mezie Chineke jupụtara sọsọ na obi ebere na-agwazi gị na ịdị na-enwunye mmadụ na izu ori na ịgba ama na ije were ihe abụrụ nke gị ihe ị na-ediri ime ụbọchị Fraịde wụchasị arụ gị ike nnọọ jefu Reverend Fada o mere gị agafara abịa confession o mere gị aka etu a isi afara na ịdị na-enwunye mmadụ n'imere nka n'imere nka ọsụbe nna ya nọ n'eluigwe ugboro 5 ya mmadụ mmasị ugboro na-abụ ma ya kere mmadụ ugboro 20 ka Chineke ji n'ike niile gozie ego mee aka etu akụọ aka na tebụl pụọ onye ọzọ abata ntị ọ dị ịma n'ihe elu ụbọchị ụka ime aka etu a jee na oriri nsọ na ọta imepụta ihe dị ka ile agwọ kọleti oriri nsọ makwa aka etu a nsọ nsọ ebube ka a nọrọ n'oche gị the same afternoon ihe jekwa jeta nwa ya abịakwa na be gị gatago emekwa ụmụ ihe ndị ọdọ dịgasị kpụrụ nwunye mmadụ jee họtel imechakwa ya imekwa na-ebikwa na-agwọ tọkọchi na mpụ ma a na mpụọlọchi imegide erukwa Fraịde ọzọkwa jekwa etu abịakwa confession again nke iwe natakwa ori ụbọchị ụka ihe aghọrị onwe gị eze na-aghọrị ndị ọ na-achị ịghọtara ya ọ ihe ka ndị mmadụ chọrọ ka maka ndị Pentikọstal ndị haleluya ekene m ụnụ nke ụnụ bụ imecha mpụ na ọtọ nọ ọ na rum gị na-eshi ya crocodiles ọ bụ apụ ụta ga-eṅụrị ya thank you Jesus thank you my Lord iberibe ọ na-agba gị afọ gị bugo mmehie eze na-aghọrị ndị ọ na-achị iberekwa nsọ nsọ ebube ube burukwa Baịbụl na-aga mpụ na-aga onye agbata ndị mmadụ ji wee ba hapụ ọdịnala wee baa na ihe na-emekọsị na ndị a nyere ha linwe ha ga-eji wee na-eme ihe ọjọọ dị well in sin akwụkwọ nsọ wee sị anyị ga-atọgide na mmehie ka mara wee baa ụba ọsị Chineke ekwekwana asị m Chineke ekwekwana so ihe nna-achọ ịkọwa bụ ọtụtụ ndị mmadụ hapụrụ ọdịnala ọ bụrụ bikos na ọdịnala mere ha nke a ihe ndị ọzọ a na-achọ ka e wee nye jos
give a dog a bad name in order to hang it. Ihe ndị ha na-eme ụjọ ọsọ ebe hang ọdịnala mana the real motive bụ na ọdịnala nyere ha liberty. Like Christianity nye ha liberty. Ịta nwa ije gba club ibe nke ibe life ibe si na onwere ihe o mere. Ihe afụ nwaanyị mmadụ nwunye mmadụ ọ na-agba n'ilo nwoke mmadụ afọ ya bụkwa John eju asị madam na-asị ya madam na ebe ọ na ya nwunye mmadụ ọ sị anya ma ọ wụdị mmụọ ka ọ taa nwunye mmadụ ka ọ na-achọ onye akwụkwọ bọsụ ka o jekwa ụka kwa ahụ ịghọtara ya so wee na-agwọtọkọ ana m achọ ịgwa gị na ihe ndị mmadụ ji wee banye n'ụka ọbịa bụ na o mere ọtụtụ ihe ọ dị isi life medicine so o mereta ese bụ alụ agwa ha na ọ bụrụ alụ and ihe a ji wee banye ihe bụ na ụka ọbịa ga-agwa gị since na iberibe nọ na Igbo spirituality since na iberibe nọ na alụ ụgbọ alụ imegoro alụ imegoro nsọ ana na ọma ejide gị maka na ikwenyere na ya Therefore, ha wee kwụsịzie ikwenye na nsọ ana ha kwụsịzie iberibe na alụ ụba alụ kwenyezie na ọ bụrụzie na ata nwa ya mee ihe ọjọọ dị iche iche ya jeghị ana confession chi Chineke gbaghara ya na ya ta nwa na ya mere nke a na egburu mmadụ na ya mere nke a asị anyị emezikwana ya ọzọ o mee n'afọ nna agbaghara ya mmehie Eze-Ana ndị ọ na-achị ihe m na-achị kụwalụ gị bụ nọ ihe ndị a so na one of the reason maka na mgbe gburugburu mgbe ezi dị n'okwu ụkwa ịkọmitie abomination face the consequence. Ọ bụrụ na ịkọmitie abomination ihe obodo na-asọ enweta gị ị ga-efes banishment ka mmadụ maka ndị ga-asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ ije n'akwụkwọ Genesis ị ga-afụ ebe a kọlụ gbasara Abraham, yes, the father of faith ndị anyarị ịma na Abraham mere mpụ ọkwa ịnwa akọwara gị ịgbara speed maka ndị ga-asị m Abraham blessings are mine oga madam blessing ị na-ekwu bụ curse word of blessing dị ya ka m gwa gị ihe mere that Abraham ị na-akpọ maka ya. Abraham nọ n'obodo na Canaan, that is the upper Kemet, wee ruo mgbe agụụ na-awa ya na nwunye ya gba adị na ahụ adịrị ya he can't get job done nwunye ya nwere ike ịtụ ime o wee kpọrọ nwunye wee pụọ obodo oyibo ọ pụtara n'Afrịka na Egypt wee bịaruo ebe ahụ onye na-achị mgbe ahụ bụ Herod, yes as in Pharaoh na-achị that time wee nabata ya asị ndị ọbịa bịanụ o mee nwunye ya introduce dịka asị na nwunye ya bụ nwanne ya nwaanyị. So nwanne ya nwaanyị ịma na onye ahụ o wee sị nwanne ya nwaanyị o wee sị nwunye ya na from today going forward na ị ga na-aza nwanne ya nwaanyị na ya chọrọ ka ị na-aza nwanne ya nwaanyị n'anya ndị mmadụ ka e wee ike nweta favor n'aka Pharaoh n'aka ndị ọzọ. O wee sị nwunye ya zawa nwanne ya nwaanyị o wee ruo wee mee nwunye ya introduce ka nwanne ya nwaanyị. Pharaoh na ndị palace wee were nwanne ya nwaanyị a o mere introduce mana ọ nwunye ya were na-etiri epere mana mgbe consequence bịazi Pharaoh nwere ike ọnwụ na consult afa wee chọpụta na Abraham asịkwa na asị because na onye ọ na-edina nwunye mmadụ thinking na ọnwa agbọghọbịa o wee sị because o wee chọpụta wee sị Abraham because of na imerụla ala na ihe imere abụrụ ihe obodo na-asọ nsọ because na ọgba arụ mmadụ isi ijiri nwunye ya wee tụọ mgbere ba isi nwunye ya kwube na ya nwanne ya nwaanyị therefore committing alụ therefore making other men that is sleeping with the wife are committing alụ. Pharaoh wee sị ya because of that ị ga-eme gịnị wee banish ya wee gbaa ya anụkwaghị wee banish ya from Egypt o wee nachighi azụ to Canaan. Mgbe ọ na-anachighi azụ to Canaan ọ nụgo nwata nwaanyị Afrịka a na-akpọ Hagar wee kpọọ nyara mụtarịa Ishmael wee kpọọ nyara Sarah mụtarịa Isaac wee nachighi atụ obodo Canaan. Ntị ọ dị ịma na ebe a na-azọ kịta na ihe na-esere Iran na ndị Juu bụ nọọ agbata obi ka ha bụ ịma ọ dị ihe na-esere ha bụ na obi Abraham na-ese nke a nkụzi for another day mana ihe na-achị kọwalụ gị bụ n'ofu nne na nna ofu nna ka ha bụ ihe dị iche bụ nne yes na ndị Iran bụ descendants of nwata Africa Hagar mụtara Ishmael ọha nwa Babylon then na ndị Canaan bụ ndị Jew ndị Israel ndị otu Isaac teaching for another day. So mana ihe na-achị kọwalụ gị bụ na ha bịara wee hapụ Igbo spirituality maka Igbo spirituality will screw you. Ha gwa gị na ihe agba alụ iziela alụ
and the more you commit alụ a man you get face the consequence either n'obodo banish gị enwere ike banish for life depending on the category and level of alụ committed enwere ike nye total banishment n'obodo a for life ụfọdụ nkwa ike inye gị starting years maybe 20 years when you come back ịkpọ alụ dị na ya enwere nwee ike integrate you back to the society kpụọ alụ to avoid gị nwee ji alụ imeta wee bute ọtọnọ n'obodo ga-eme ka mmadụ niile tagba afọ yes maka na ofu aka lụta mmanụ zuo ọrụ ọnụ so onye abụ ihe merenụ ị kwesịrị ịma so mana ụfọdụ religion bịazi gwa ndị mmadụ na introduce sense n'ime mmehie jos ihe afọ ndị je crusade abịa na crusade asị onye na wodi aka elu say thank you Lord I have sinned forgive me I have repented this and that and become a new creature in Jesus name asị na agbaghara mmehie who does that so mgbe abazi mezie ịgbaghara mmehie a ọ dịzie too free too easy na-eme ndị mmadụ ji eme mpụ na-eme kidnapping na-ezu ori na-akpọ nwunye mmadụ na-eme ntanọ imoroko o mechazie ya agbaghara ya mmehie o mechazie o jee n'ụlọ ụka maybe mee donation n'ụlọ ụka ekpere ya ekpere ọ bụrụ na agbaghara gị mmehie who does that so ọ bụrụ na ị chọwa ndị kọsụrụ mpụ na ọtọnọji wee dị on the rise blame white man religion for ime ka mgbaghara mmehie dị too easy agwara m ụnụ anyị nwa na-agbara ya agwa gị ịkpụ alụ abụrụ ebe a na-abịa akpụ alụ ịbakwanye eme ọzọ no ịkpụ alụ when you ngosi afesi na Eze-Ana when you are so sorry na ihe email and n'ime emezi ọzọ wee je kpụọ alụ yes ọnya bụ ihe dị na ịkpụ alụ na confession abụrụ ofu yes ịkpụ alụ na confession abụrụ because confession nwe ihe nwere ike ije confession even 2 times in a week ka kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi ma ọ na ịchọ ka agbalụ gị afa mmiri chaatị m na WhatsApp 08057837672 or 08138243871 na na screen gị ga-afụ those numbers. May the blessing of Chukwu keep me here be with you all. May you be protected, may you be favored. May the work of your hands begin to yield fruit. Na ha Chukwu keep me here. Onye kere na-esi n'aka ya bịa ka emesịa na udo dịrị onye ọbụla.